Hi everyone, how are you? I hope you're doing well. My video is in Igbo language. Ime etu ọ na-abụ nwaanyị dị ime, ndị otu anyị na-ata nzu clay, you crave non-food items. Agụ ife na-abụrụ nnya na-agụ ya. Ụfọdụ ga-eje chile aja taa, ụfọdụ eje weta okwute na-ata. Nwaanyị dị ime iron na-akọkebe ya n'arụ. So, because of that iron deficiency, ị na-crave ị na-achọzi ịta ife na-abụrụ nni. So, as onye dị ime, ịma ka o si adọ n'arụ, ọ na-adọ gị ka ije taa nzu, ka ị gata ọchịcha, ifu ijiji ọ dịka gị taa ijiji. Etu a ka ife a na-akpọ crystal meth na-ede full name ebe a. Achọrọ m ka Facebook mata ife anyị na-ekwu. Anyị na-ekwu maka ọgwụ ike, ọgwụ a na-akpọ crystal meth. Na etu ọ na-adị ebe a. Na the full name here. Okay? Right. Ndị na-aga eteki ibe crystal meth, ọ na-adọfa adọ. Okay? Ịkpọrọ anụ ya once, ọ na-adịba addictive. Ndị be anyị na-akpịa mkpụrụ mmiri, crystal meth. Henceforth, ife nga na-akpịa bụ mkpụrụ mmiri. Okay? Na this blue app a na-akpọ Facebook, ọ bụghị ife ine ka ị ga na-ekwu here. O nwefe ọ ga-abịa ikwe, reduce the reach, and a na-egosi video gị. Onwe mgbe ngosi maka fireworks, yeah, nke anyị na-akpọ knockout na Nigeria. Egosi m etu ndị ebe a si eme ya. The video agara aga, fe gosiri ya ndị mmadụ because of the explosion, that kpowa. You gotta go. Achọrọ m mee this video ka fada aghọta n'ife na-ekwu maka ya. I just want an awareness. Ka anyị kọwata ife bụ mkpụrụ mmiri ka Facebook da manify na-ekwu. So that craving anyị na-enwe asụ ụmụ nwaanyị dị ime, ife na-agụ gị ka ọ gụgbue. Etu a ka crystal meth mkpụrụ mmiri si emefa. Itekiri anya once, forget it. Addiction bụ mgbe mmadụ enwe ike ịnọ na-emerọ ife. Just like some of us. Ịkpọchi anyị na room, napụ anyị phone. Anyị na-eme ka ndị chefuru ife because anyị adịghị addicted to our phones. Mana ịma na phone bụ obere ife. I'm talking about ife ọ ga-abụ ọ bata gị na your system, o jide gị ghasa. Ọ gasị ụmụ kirikiri uru dị na mkpụrụ mmiri ndị mmadụ ada ekwu. Because before mmadụ adị addicted to something, or if all like it, o jego fu na all like the thing, already addicted. Mmadụ adị addicted to ife ọ da like. So ka m gbagasị okwu n'ife dị na mkpụrụ mmiri na-emefefa jemia do or die. Emero ọ dịba. That thing is stimulant. And ka ọ na-stimulate sexual desire, which makes it an aphrodisiac. So, onwe aphrodisiac properties, which means ọ na-stimulate sexual desire. Nya, fa gbasia that thing. Na arufa fa kposia ya, a na-akpọ ya akpọ. A na-agba ya agba, a na-aṅụ ya aṅụ. Fa ingest ya. Ọ chanye onye anwa. Ọ gaa na brain ya ga trigger chemical a na-akpọ dopamine, or a feel good hormone. You gotta go. Ọ bịa trigger ya fa na feel good. Ụdị deep ụtọ datin na-atọ. Ndị na-akpị ya ifefa ji atụnyelụ, nya ifefa ji equate to ụtọ datin na-atọ ma fa take ya bụ orgasm. Okay? Now, ọ bụ na datin tọkanarị orgasm, you can imagine how good ọ na-adị. As onye na-aga through poverty and hopelessness, o nwete nwo substance ọ ga-abụ take ya, o feel all that good. Why not? Why not? Ọ na-eche echiche, ego adịrọ, helplessness, hopelessness, poverty, penury. Asị gị ịkpọ ife akịtị chezo ya, ịkpọ ya ma chezo ya n'eziokwu. Why ma na-akpọ ya? So that thing bụ stimulant ọjọọ, stimulant ndị ike ya. Ọ ife crystal meth na-eme na-arụ ka m na-agụ. Now, oge anwe feel si good. Ụfọdụ ndị ga-eje lara ụra, ụfọdụ a na-agba eli egwu, ụfọdụ a na-enwe aṅụrị. Feel good, ọ na-enye gị feel good hormone. Your dopamine dị high, ị na-feel high, dị good. Ebuluzie His Royal Highness. Ọ uru mkpụrụ mmiri ba na arụfa. Uru ọzọ mkpụrụ mmiri ba na arụ ndị ọgaranya
but on a help of ka fa overcome anxiety. If anti-Christ na emefa na arụ the crystal meth, if on emefa ka na agwa gị ọ na-eme ndị ọgaranya fajebe ife business trip anụ maybe no nwee because oge m na Abuja ma m ndị na-agba datin na-etegokwa o tegokwa mana ịma na mgbe onye jiteta ọbụrụ ụtụtụ ya ndị be anyị sị na ọgwụ nwa pụtara ọfụ dị ọgwụ apụtara ọfụ it don't take nọ mgbe iji nweta idea ya mgbe o ji bata n'Igbo mana ịma na ndị be anyị bụ ọbịara kara anyị bụ ọbịara kara so ife ọbụla anyị mebe anyị na-emefe ife oke nya ka o ji dịka ọpụta ọfụ ife ete na o it don't take from the US to Mexico, from Mexico to gịnị ka ị na-agwa m ife ọ na-eme ndị ọgaranya ka m na-agwa gị fa nwa ife dịka business associates business partners na-abịa from Germany because I remember that time na ndị a na-esikwa Germany abịa sometimes feje gbaa the thing otu akwa ka ọ dị cocaine mana nke a ka cocaine dị powerful. Ụfọdụ ndị ụkọchukwu ndị pastor ndị fada ndị Roman Catholic priest fa na-agba something fa na-take something ga-emefafa dị high you know ọbịa high ya fafe nwee ike face ya the congregation wee kwuo okwu. Ụfọdụ ndị a na-eti egwu before fa perform on a stage fa na-agba something ụfọdụ na-akpọ ụfọdụ na-ss ka fa nwee ike face ya the crowd without feeling shy or ị na-enwe this anxiety. So that thing na-help kwa na public speaking ọ na-help kwa ụfọdụ na public speaking ọ bụ na you can't face the crowd kwuo okwu were microphone kwuo okwu o nwere substance ọ ga-abịa ịkpọ omega chanye ịpụtazie ọ dịghị ka ọsọsọ gị na ebe anwa you can say anything ị na-afụzi ndị ọzọ na ka toothpick ọ ka esi afụfafụ gasị afa ka toothpick ka gasị na fa nọrọ de ọ ife mkpụrụ mmiri na-eme maka ndị na-ajụ ife bụ mkpụrụ mmiri na ife ọ na-eme. Igbo bụ stimulant ọkwụnụma etu aka alcohol bụ stimulant mana nke a dị ajọ powerful in the sense that ofu mkpọ ịkpọrọ ya ị nabazie na ndokwa because ị ga na-achọzi ka ịkpọ ya mmansị ga-akpọzi na mkpụrụ mmiri onwenu ka ị ga-esi gwa na adult fa have na sex kama esi ya gwafa how to have a protected sex gina gwafa ka fa ga-esi have protected sexual intercourse ka fa ga-esi protect onwe fa ma fa mebe ịmasị ya emena so ọ bụ na ị na-agba mkpụrụ mmiri and ị bụ onye Anambra maka na anụ m nọ na Anambra be anyị ka headquarters fa bido ịma na nke anyị na-abụnụ anyị na-like ime okomoko n'ife niile ịtaloji ego one ịgbara mkpụrụ mmiri ego one nke ọbụla bụ ife eji ame bragado ife eji eku uko etu ị nọ ịbụ nne nwaanyị the only thing ị ga-eme nwa gị bụ ịgwa ya okwu ịma ntị ife mba maka ndị na-asị nne na nna fa azụrụ fa azụ ọ bụ na ịmara azụ nwa o nwere ife dị ka ịzụ nwa na nke a you can only talk okay mana ebe ikpe ga-anọ ma gị bụ ma ọ bụ na ị gwọrọ nwa gị agwa kpọọ nwa gị nwoke si fafa kpụdebe gị nso ka ị kọwalụ ife dị na mkpụrụ mmiri ọ bụrụ na ya ese na mkpụrụ mmiri ọ bụrụ na ya agbana ya but ị na-agba the disadvantage ọghọm dị na ya the alarming that thing dị ka an epidemic dịka amara m ka m ga-esi ife nwere ike ịkọs ya bụ peer pressure ndị ibe m na-eme ka m mee ịtara ji ego one ịgba crystal meth ego one na you're not a man ịbụla a man ngwa kpọọ nka ngwa kpọọ ọkpọrọ anya ọkpọrọ gaba. Another thing bụ stress, anxiety, poverty, hopelessness, helplessness, depression. Ọkwụ na ụta so ka anyị da condemn na fa entirely kama ka anyị chọba solution. Kedozi ife ga-abụ the solution ka a ga-esi wee kwọba onye ukwu wa because isi akwụsị ya ama nkwụsị nwụzi ya ọ bụ na addictive that thing na-emefa fa adịgo addicted to it so fa ma nkwụsị nwụzi ya ka a ga-esi kwụsị mkpụrụ mmiri na Igbo ọkacha ndị Anambra ka a ga-esi kwụsị mkpụrụ mmiri na Igbo abụrụ ịdị na-anwụchikọ ndị niile misbehave a ga-eji debefa ebefa ga-anọ then target bazie the cartel na-ebubata ya target bazie isi mmiri ọ ka ndị ọcha si eme ndị ọcha ma na ị na-akpọ ntụ fama na ị na-ebu ntụ onwe ifefa ji ga-eme ifefa na-achọ bụ onye na-ebunye gị the thing the main distributor ka a na-achọ the baba ka
ka a na-achọ enweta ya eyiye ya egwu ị gara n'isi mmiri ịgbarugo the whole thing. Ị na-apịa ndị ụtarị ndị na-ebubata ya ka na-ebubata ya ị na-apịa ụmụaka na-abụ ya abụ ụtarị, you're just wasting your time. Onwe ndị na-ebubata ebubata ndị a ka a ga-efocus. Onwe ndị ọ bụ ọrụ fa ibubata na n'Igbo ọ ndị a ka a ga-akaba arụ penyụọ ka ọkụ, not ụmụaka na-agbụ ya agba. Yes, ụmụaka nwa na-agbụ ya agba a ga-ejide fa debefa ga-anọ taa fa afụfụ dị alụfa. Okay? And a ga-amakwa iwu n'obodo. Obodo ọbụla ga-ama iwu ma ndị youth akpọpụta everybody. Amachi iwu ekwuosi onye ọbụla ejide na mkpụrụ mmiri nekwa ife ibi n'igwe ga-abụ. Do you understand? Eyi efe egwu. Ejide gị nekwa ebe ị ga-aga nekwa ife a ga-eme gị. Edebia ndị a ga na-target bụ ndị a na-ebubata ya n'ala Igbo. Ọ ndị a bụ n'ala Igbo adịrọ mma. Ife etekwa na ọ dị n'ugwu Hausa. Otego ọ dị na Abuja, otego mma maka ya. Kama ịmago n'otu ọ na-abụ mbata na Facebook, ụfọdụ m ga-afụ vidio, ụfọdụ m ga-react to. Nne anya sị m nọ vidio 2019. How can you get react? I say give a old gist, old story. To you, all old story. To me, kita kam na fear. Mbonye jiwe kunye abụrụ ụtụtụ ya. So I don't blame unu. Ndị na-afụ mkpụrụ mmiri asị na ọ pụtara ọfụ. Ọ pụtara ọfụ. Onwe dị mgbe o ji pụta ọfụ. Ị gaa na Mexico esifa crystal meth. Ọ dị na Mexico. Ọ dị na US. Ọ dị n'ụwa niile. Ịghọtago kama ife ojizi dịka nke ndị Igbo ọkazi njọ ife anyị na-efe oke. Anyị enweghị ike ime ife metebe. Ojete obe anọghị n'ala Igbo. Onye ọbụla chọrọ ịka ibe ya. Ordinary smell of eyes na-egbu ga-egbu. Ọkwụnụ ma smell of eyes, smell of, ordinary smell of na-egbu gị. Ọ bụrụzie mkpụrụ mmiri ka ị ga-agba. Ọ bụ na ị nwere isi na-anabata alcohol, anwakwana anwa agba mkpụrụ mmiri, ọ ga-ada meji gị. So biko ụmụnne m, ife nji agwụ na ife abụ ịchọgodo ịgba mkpụrụ mmiri, agba na overdose. Okay? Agbani overdose. Ịdị addicted. Ọ dịghị ka ịdịga addicted. Ma ị na-akwado ịdị addicted. Ị mara ka ị ga-esi senata aka. Okay? Ejide gị ejide o. Ị gaba ebe ibe gị na-anọ. Ebe ọ bụ na asị ị ga-aga ka ị ga-aga ma ejide gị. So unu na-eme ife gbasara mkpụrụ mmiri. Unu adị careful. O nwere one guy mfụ. O jide mannequin. Ọkwụnụ ma ife bụ mannequin. Okay, o nwere ndị amara ya. Mannequin bụ ife eji display akwa. Ife ndị na-ere akwa ji ekonye akwa. Ifu nwaanyị gba ọtọ enyi ya efe ọnọdụ taa. Ahụ mannequin. Jide mannequin akwatue wee na-erepu mannequin. Na-erepu ya ife dị egwu wee kwedo ya aka o kwedolu ya ka o si wee jide ya. Ọ bụ na ọnwa mmadụ ka ọ na-erepu ife a, onye a ga-anwụ. Ọ ga-aghasa onye a. So amakwa m nke bụ na ụmụaka n'Igbo ama ndị safe. Ị nwere ike isi nwa gị nwaanyị jee n'azụ ụlọ jee kpatara m ụgụ. Ndị nwe garden n'azụ ụlọ iru ebe anwa onye gbara mkpụrụ mmiri abịara epuo gị dakpo gị. Ose agwụgo jee na mbara eke ka ije gotere m ose, ị na-aga ndị mkpụrụ mmiri abịa dakpo gị. So ka anyị kaba arụfụ ife emeli ya. Etu anụnwa Nigeria ada enwe ọkụ taa because ndị ọkụ na-eweta ọkụ, ndị generator ama na-ere gen ọkụ na ọta. These people ada feel ife ndị ọzọ na-feel. Okay, na ọrụfa bụ imeki sure na stock the way house with this hard drug. Nwa fada abụ ya, nwunye fada abụ ya, so gbasara fa. Ndị aka unu ga-akaba arụ jide. Okay? Ọ bụ na stọpụrụ mkpụrụ mmiri a once and for all. Nwanne, na Igbo ga-adịzikwa ka na ndị mmụọ. Ife ine ga na-eme. Onye ekotere ọgọdọ ya ga-ekoteli ya. Nwa ga-ada agba, nwa n'ebe gị na-eteki ya abịara epolu gị nwa. One day, nwa gị nwoke abata were mma mapụ gị isi. Mma bịa were mma mapụ gị isi. Eje court asị no under the influence of hard drug. Ọ na free. Onye nwụrụ anwa ngwụkwa. Stay away from mkpụrụ mmiri. O nwere onye help. Ịmakwa kama mkpụrụ mmiri, ị ga-ase Igbo. Ka nna agwa gị. That is the highly addictive. And ọ na-ekwe nkwụsị. Thanks for listening. My name is Chi. Look after yourself and don't fight. Bye-bye.